Adema umunnem ima onye aka posturu maka Mathias Ejiaku ndị sasa ọkụzụ bịara buru na ụlọ ụka omenala ya dọ na Anambra ebe a asị m si tọhapụ nwa okorobịa ahụ maka na ụzọ ndị a si bịa burie adịghị mma. Anyị agaghị aga n'ihu na-anabata impunity, probably because o metụbeghị before. O metụghị before, ị ga-aghọta that way is a barbaric way of arresting somebody. Ademe enwere otu esi agwara m the Nigerian police should learn from ndị ọcha. Ọkwadị ndị ọcha ka amụtalụ democracy n'aka badị. Ka unu mụta otu ndị ọcha si eme arrest. You know, otu ndị ọcha ozi mmadụ resist wezi arrest. Because ama m na ọ bụrụ na unu bịa gently onwe ya gently say na enwere report against you, enwere complaint against you. You know, you approach what you get mad approach. Even if no onye ahụ mere ihe ahụ ekwuru, ime onye ahụ approach in a polite manner, civil manner. Say no, we report against you, we want you in the police station. Okay, they call one way. Simple. There is no way the person now man be call one way. Man, I came but about harassment now harassing them now make a we don't support it. You know, I have from comments in a fly up and down, flying up and down. One day, onyo mena now. Onyo mena. Now, I would understand on about the pastor, not about men of God, not about this, not about that. I brought them with a man of God, Mathias Ejiaku Barry. I brought them with a man of God, Barry, and the man of God now, the convinced, not Barry, which we call defamation of character. Fine. There are ways of doing it. Even more self, if I am more defame my character, when I get a police anyway the issue. My bag I want to court straight. You have to start working with the hearing date. You want time if I police I be going court. I will take you to court myself. You got to go. So yeah, and some people that hide under police. Police I be abrozi and them pro court. Yeah, they call police can't bury. Yeah, they call police can't bury. You know those things anyway he she. To me, image on one day abanga was straight. About police versus Onya. One day, give one on so kwa. From when I get on a court. So, Obruno, when a man of God, Mathias Ejiaku Bale, one day sue him to court for defamation, straight, and stop all this drama. You know, kusino drama una dineme. Ocho I'm not believe him one day major nagechi kaiga court, popum court. I'm telling you. I believe it. I believe no court to be even in. But if the police are harassing them, and the police are releasing them, Babu Madonia. Get a candle on a coup for the comment section. I believe that some people, yes, someone and another like to some people who say Kuoku. Fine and good. Onye ku jogging one never I saw you should no longer. Babu so you should leave first of all. You know, when you put your like so you should leave. You know, leave but harassment. I am against police harassment. I am against police brutality. No, I am against it. I'm a minagota. I pay the I know what even a drama. Onye merive na drama. One day. Ya bonye za kuku ya na n'ụlọ iwu mana ọ bụrụ nke a na-emezi a na-asị na nke a mere nke ọzọ emero. You know, so ya ka anyị na-ekwu. So but for now anyị amabeghị ihe ndị a ji kpọrọ Mathias. Anyị amabeghị otu a ha siri bịa bụ otu esi abịa until we know exactly onye nke man of God kpọpụrụ ya police kpọrọ ya sas ndị ọkụzụ, then we know what to say. So but ọ bụrụ na ịma no when a man of God has say okparere biko can you put it on the comment section biko ka I goroto makara mo aguru be me before ka m goroto ka nghọta ndị ba anyị say akọrụ egeruo udo dịrị unu.